A na-ekwu, onyinye eliri bụ itinye ego na-adịghị mma n'ọganihu ga-ada ada. Iji onyinye gị gwurie egwu nwere ike ịdị na-eche nche ugbu a, mana ọ na-eduga n'ịda ogbenye na ịkwa ụta nke mmụọ. Opeka mpe, e nwere otu onyinye ị nwere nke na-ejide mkpịsị maka ọganihu gị. Jiri ya rụọ ọrụ ma ọ bụ jiri ya laa n'iyi. Na Matiu isi nke 25, malite n'usoro nke 14 ruo n'usoro nke 30, ndị ohu atọ nwetara onyinye dị iche iche. Abụọ n'ime ha rụpụtara ihe, e nyekwara ha ụgwọ ọrụ. Nke atọ gara lie nke ya. A kọwara ohu nke atọ a n'ilu ahụ dịka ihe na-abaghị uru. Yoshua ji okwu ahụ mechaa akụkọ ilu ahụ, n'ihi na ndị niile nwere ka a ga-enye karịa, ha ga-abakwa ụba, ma n'aka ndị na-enweghị ka a ga-anapụkwa ihe niile ha nwere. Matiu isi nke 25 na usoro nke 29. Ụtụtụ dị ịtụnanya.